Anabana maka uri akwụkwọ anyị na-akwado inene jedi ma ọbata gụba akwụkwọ m ịmụrụ na ị ga na-afụ afụ na-afụ mmadụ a na-afụ maka nke bi na meba mgbe kalewa na akali ụka gana mgbe kalewa na akali ụka ọkụmakụ gị na ụmụ nwaanyị amụsụ anụ anọ sị na na-akpa nkata gọnye bụ nwanne gị amụsụ na mmadụ a na-abụ nwanne nwoke m mmepe anya mechie ka nweta gị ebe bịa nwoke m ma gị ma nne gị ma ụmụnne gị nke a bụrụ izizi bụrụ ikpeazụ ma nweta gị na nwanne m kwuru na-akpa nkata unu enye gị amụsụ oli ọkụ ya nwa amụsụ anyị na-ebe anụnwa mụ na ya na-akpali nkata ọgbọghọ m amụ nso nwekwunye mmeli ahụ Ifeanyị nwanne m nwaanyị kinicha na-akpọ m osu dị juo ntị ọnụ Ifeanyị ọ ya amụsụ gị na-eme ya nwa bụ ọbịala amụsụ gị nwa bụ nnukwu amụsụ ọkwa ibido oge ọzọ mgbọ ya amụsụ gị na-eme nwanne m nwaanyị kinicha na-akpọ m osu Ifeanyị ibido okwu ọzọ ibido okwu ọzọ Ifeanyị Salu ma fifia nana. Okwu ibiro ọzọ. Ibiro kwa. Dan bakalwa. Nwetegi. Mmojo me nwetegi na nwanne nwoke. Eyenge egwu. Nwoke m go. Hey, alo emem nuna. Okay, nuna. Mam no nuna. Mam no nuna. Oh. Daddy bagul. Dia ne bunga nuna batulu.